No Valentine abụrụ mgba ji ezuzu n'oyi nwa agbọghọ kekwa ukwu gị nga n'oyi Nkiru nọrọ n'ụlọ n'oyi Nkechi ji egosi ezi ịfụnanya n'oyi Motherless baby dị n'ebe a na-egosi ịfụnanya n'oyi Chidimma jikwa egosi ezi ịfụnanya n'oyi Emeka akpọna gị na fonu gị bụ nwa ikorobịa dozie ndụ gị na Valentine abụrụ mgbe a ji akwụgharị n'oyi kedu onye abụ ukwu gị nga n'oyi kedu onye abụ ukwu maka ngaramara n'oyi maka ime mkpuke ga-esokwe ya n'oyi ọkwalụ ka mụ na-ebunye gị na akọnuche ka mụ na-ebunye gị n'oyi okpukwere gị ime nọdụ n'ụlọ gị oyi okpukwere gị ime nọrọ n'ụlọ n'oyi Valentine bụ ezi ịfụnanya n'oyi Valentine bụ ife mara mma n'oyi gosi ndị ka mma na ịfụnanya gosi ndị ka mma na ezi ịfụnanya n'oyi eje na anụ na akwụna na-akwụgharị n'oyi eje na anụ ụlọ nkwụ wee jee biri n'oyi eje na anụ ụlọ mmanya wee jee biri n'ịgba ka ọ na-abụrọ na ezigbo ife n'oyi kachasị mma n'elu ụwa n'oyi mana wekere anya bụ ofu tinye n'ọnụnụ ka ichefudo na ife gara aga n'oyi omenala anyị do na amaka n'oyi n'omenala anyị Igbo anyị emenụ na anyị na-ekwu na ife ọma ga-akpa anyị iru n'oyi anyị Igbo n'iru na anyị ga-egbute mmanụ Valentine ga-amara anyị mmanụ dịka ị na-ene onyinye na Valentine na-asị m nke onyinye ị na-enye ka ọ bụrụ gị mkpụrụ mmaji n'oyi mana gị bụ nwa agbọghọ gị bụ nwa ikorobịa si na ị ga-eji Valentine ọ bụrụ iberibe n'oyi ime nya bụ ife na ime mkpuke ga-esokwe gị n'oyi asị m ihe nkwụgharị ya bụ nkwụgharị na ime mkpuke ga-eso gị n'uwe ma bụrụ ọfọ n'oyi dozie ndụ gị na Valentine bụ ezigbo ife nyere ndị ka mma aka n'oge Valentine n'oyi maka ya bụ Igbo ka anyị kpabiri ya na amasụbiri ya ndị ka ọ dị n'ụbọchị ị ga-ekwunu ya na mụ na-alụ ụlọ m ejebeka iji mee Valentine ka anyị je gosi ndị anyị ka mma na ezi ife dị mma n'oyi